Lord Justina Chukwu Debelubia Yeze nwanyị mbia Nyabunni ya ka na-eju Oju ụlọ bụ ọka Abamụrụ ụmụnwanna nwụrụ n'oge Mama Abamụrụ ụmụnwanna nwụrụ n'oge Udegi na ndụ Udegi n'ọnụ Oge mụtara oge nwanyị na-egwu Nemeze nwanyị Jisikwe n'ike Anya ọkụkụ na-eche na nwi ya Mama Bịadunege nwego oze mmemme nsụgbọ na mbala ka nluwe ụmụ Ọmọgọmọgọ ka ọ ga-eme Ozuela ọgọ ike ọba Ya wee nyebe ya nye anyị na-egbu Ọsịmụ kana nwanne ya nwoke Dọkịta Pastor can Pastor is Chukwu Debelubia Ndị bọga ga Ịnọzikwa Lagos State Ebe abụ ka ịdị azọ Apapa District Spirited Lagos State Okwupụta ọnụ anyị na Chukwu Ọzọ Igbo ndụ n'ime Chineke Anyị kenele gị onye amụma Ndị be Chukwu dị eziokwu na anyị kenele mmadụ Egwu akpọntekwuwe High Chief Festus Chukwu dị Yeza abotuwe di second N'Ọkịja Ọgwa na Germany ka ị na-achụ Eziokwu na n'ikele Yeza abotuwe di second Odenigbo ndị Igbo na Germany dị ya Wadu na-ekwulu Igbo niile na Germany Atagata abụọ anyị keneli gị hapa Ya bụ ọya anyị na-etile anyị ji dọkịta osigbu keneli ya Yebeba na-achụlọ ọnụ ndị Igbo niile na ndị na-eme ka ọ dị mma ndị bebe n'Ọkịja edekwe nta n'ime ekesie n'obi ekebe na osigbu keneli ya nyabụ ya obi na-ebube n'Ọkịja osigbu keneli ya Ọkịja community meeting nke enwere maka Angola osigbu kenebe n'obodo executive members ndị na-achị achị ma ndị a na-achị anyị na-ekele Robert ndị egwu na na-abịa m anyị bụ omenga kpalitelu Ana m ekene Yebu Shama Sahara Chukwu Jemekebi Banki ka ị na-akpọ Yebu Shama ya were oche ewuwa biko jiri anyị gawa omeko
shama nwoke na-ekwe ekene nwanyị na-ekwe ekene na ọrụ ọrụ ị na-alụ ndị Okija community meeting nke nwere na Angola gọncha kelere gị Ugochi gị dere gị tulu ebu shama Angola, onye Okija, Vanshama, eziokwu na ezigbo mmadụ na-adịrị bụwa oyimunto Chukwu da-alụgwa hapa ego akpọnyitebe Deputy Treasurer hapa ekene eze Jack ndị ka anyị na-akpọ onye ka na-edu ụzọ nna dị ọcha wanụ n'Okija oyim ụzọ nna dị ọcha ndị ka ọdụ na-agba ụzọ nna dị ọcha ụzọ nwa ya ga-edekwu oyim ya ana m ekenekwukwa ezigbo mmadụ Treasurer oyibu Osita Anthony Chief Osita Anthony ya nwabara ọgala ka nna dịka ọdụ na-agba oyibo Osita Anthony n'Okija egwugwu abịa anyị na-achọ ndị ga-eche ọchị na egwu bịa n'Okija oyimu iwe onye mere ka e na-ekwu n'ọnụ jele aba egwu abịa egwu na-achọ ndị Okija ndị eji malụ egwu akpọite Angola ndị Okija ji ebube bebe egwu abịa nji wee gwa akpọnwụ akpọ ibi ya egwugwu egwu akpọite General Secretary Chief Benazu Eze haba oji ka ọdụ na-ekwuteli ịma onye nna ọgọdụ gwara nwa ya ka nwa ya ji aga n'ihu onye nna anyị kelere gị ọlị na alụlụ ndị Okija na Angola ezigbo mmadụ azụ bụ eze n'ugwu bi ya
Ọkịja community meeting nke nwere na Angola dịka anyị na-akpọ agba egwugwu abịa onye ka ọ na-akpọ Chief Kajeta Ugochukwu CJ nke nwere na Angola nwa mmụọ na anyị ejebe a na-egwu anaba ọkwa akalie egwu akpọitebe assistant financial secretary oyimo obiazụla eze ji akụbe ya ụmụmụme ka na-eme chukwu gozie sha ọba ibe onye mere ka na-ekwuru emekwenu ma ụmụnne m nwakwuru n'iru mma kwuru n'azụ na-eso nwa ya odudu jee ka ọta nwa na-etishepi ya egwu ka iji agwọrite shipbet Chifu Chukwu dị nwa ka eze onye ka a na-etu ụzọ Chukwu gbara wanụ n'Ọkịja obi adị mbugha n'Ọkịja ya onye ka ọdụ na-ekwutelita abalị gị onye ọchịchị na-ekwere iwe na-ekpokọta ka isi ekpokọta ọka ndị mma ka ị na-eme onye akpọrọ Petro n'ọnọ ka nna ịma ojije ga-ebu nne gị mụ na ga-ebu nne gị n'elu ụwa isi ike obi adịghị ya a na-ebughasị ndụ obi ebughasị dị mma ka ebughasị ya ya bụ Petro nọ n'Ọkịja community meeting ya nwere na Angola nke onye chiri ya zere members Ọkịja community meeting na Angola mmadụ abaga Ọkịja amaka Ọkịja bara ụba enyi na-ama enyi dịka n'ọba na-ekwe ekene haba egwu akpọitebe memba dịka nna agwa unu Ọkịja community meeting ya nwere ndị gụlụ akwụkwọ ibe niile ị chọrọ dị n'ime ya bazila ezụba n'ụba egwu agbaba Shibogụba memba Shibogụba egwu keneligi ibe onye melike ekweghị ụlọ onye ma onye nna anyị abịa egwu agbaba Chukwuma ife ka ndụ bịakwuwe mmadụ ka na-ekwuo nwanne ka a na-etu omeife ụzụ ụwa bụ nke onye omeife ụzụ elu ụwa bụrụ nke onye n'Ọkịja memba anyị kelele gị anyị ụkọ nwa dịla ọnụ ọgbakọ n'ugwu n'ego si dị mma mmekọrịta nwanne na nwanne jidi n'otu yego akpọtere Chief Nzube enwe enyi memba anyị kelele gị
Louis Ngobili member Okija community meeting Angola Ekene kayine ekenu Ekene kaije ekenu Ibonya mwali koje Akela Yekwa pama Shi Matayas Matayas uda makaegu na podio Wakezi member Wangikegu na po Oyimu Udaku debe kwani Wemadu kuna njijeli okodoma Wemadu kuna mmongu bajili negushi Ewa Yegwa koma Shi Vicenti Chukwumeta Okija General Okija Nwero Belon Oyimu member Wangika ina boiteku Ekene kenu Michel Yeku eme Aba Yeku elotakwa Chief Tochukwu Ezeja member Kalaga Daluwa Yeku nekenu Oyimu Tochukwu Ezeja Yanamu Onye mgosi zizi Ebi wakawo Ekwa power shift Chinedu Nwabo Wengi kanyi na boiteku Weva ofisa member Iso nivanyi neme Wachuku kakuku ugo Ibo ya melike kweji Yekwe oteku wenchi Chukwu no nso Chukwu no nso kabeze member Unu gadiyo Chukwu no nso kabeze Asili mununu gadi kechi Hewa Yeku kana wodi Yeku amoite Chief Joseph Obi member Okija community Itini Kemali na Angola Una Abaka Aina ekwe kene Yekwa koba Chief Osita nwa iba Wengi ka ina pointe kweba Member silikezi oku na anyi kene Eligi dalugwa Haba Yekwa koba Chief Tochukwu Obodoziye member Tochukwu Obodoziye Oyimu dalugwa Ibo ya melike na-egbuo Yekwe kwuwe Chief Ifechukwu Nobel Ọka Ndị a na-egbuo member Jisie n'ike Yekwe lotekwuo ya ni Na Angola community meeting Yedi na Angola Ndị Okija Yekwe Ọkọba Chief Jewel Oyimu Jewel Ụba Ome Ibesilike Dalugwa member Okija Amaka Eku Olumushi Kisile Ebuzie Original
muki stili na alụgwa egugu eme ọkịja amaka ọkịja balụba ibele na-eme ijelu hauwa ana m agba o Chukwu ga-akwụ unu ụgwọ ụgbọelu n'obu onye si ụtọ ọnụ ka Chukwu si akwụ ya ụgwọ unu na nnukwu ibe haba asị m onye bili biye bili nwoke bili nwanyị bili okwu ka nna egbu ndị asịrị gbakwute ndị nsị na-acha onye ọbụla acha n'ụzọ Ọkịja community meeting na Angola unu ga-adị ka echi eziokwu echi adagwa onye dibie na-akwụdola eze chi ya anyụkọ nwa milọnụ ọgbakọ n'ụmụ prọfeti ndị egwu na mmadụ abaga onye ilozola dị ya ewe n'iwe ebe a ka ije ka ihe lọta ebutoluta na-eju afọ na-eju afọ oge wee nwe obi ọcha arụ nderelegwa na ma gbalịsi nwa wetara m nwa m obi dị ebube nwanụ n'Ọkịja nwa Chidebere odogwu nwa m n'Ọkịja iru dike na-eyi igbe egwu ya obi dị utu dike na-atụ aga ime obi dị owu onye eji mali mba obi dị ije anyị na gị gaba ije mmiri obi dị na ọka bụrụ ije ka isi na ndụ ebeli na ndụ ka ndụ ya wee Ọkịja community meeting na Angola anyị ikenelu ụlọ onye ejiri nyazeli ọhụụ gbaraja mmem kirijo mmem ewe odeziduru na anụ họna